ozugbo cheta na ị nwere ike ije na Facebook wee ije nwekwara ike ije na Kpakpando TV anyị nọ na YouTube ugbu a ka ịfụ ka anyị si eme ya. Isiokwu anyị wee bụrụ ndọrọ ndọrọ ọchịchị na obodo Anambra dịka o si adị ugbu a, amaghịzi nke a na-eme eme. Ọkwa ya mere na ofu otu na Anambra pụtara wee sị na ọ ga-aka mma na ọ bụrụ na amachiri ndị APGA, APC nakwa PDP ka a ghara ịkpọpụta mmadụ maka na ụdị ka ha si kwụba onwe ha n'ụlọ ikpe na-agbagwoju onye ọbụla anya n'ụzọ pụrụ iche. Ya mere ha ji wee pụta ya bụ ndị otu Anambra Voters Association pụtara wee sị mba na otu ndị a si akpọpụtagasị mmadụ amaghị ndị kwe na ndị ekweghị na o jupụtara na otu ndọrọ ndọrọ APGA nakwa APC na PDP. Ka o si dịgodo ugbu a, ọ dịgodo ka ndị PDP n'onwe ha na-enweghị ụdị ndị INEC na-agbata maka ka ha si eme nke ha. Abịa na onye ndị INEC dịka anabata bụ Chukwuma Michael Umeoji, osote ya wee bụrụ Oriogwu Obiageli Lilian. APC n'agbanyeghị na ndị ichie ndị ndọrọ ndọrọ ichie ndị isi nọ na otu ndọrọ ndọrọ APC na Anambra ejichaghị ike wee nabata Emmanuel Andy Nnamdi Ụba na mmanụ ọbụbụ senetọ n'oge a, ejibughị ike nnabata ya. Mana dịka o si dị, ndị INEC debere ya afa ya na John Bosco Okechukwu Ana Edobi. PDP mba ewero ndị INEC si na ha mara ewero ndị ha wetara ha na ọ gbagwojuru ha anya fụ ka nke a wee na-aga. Mana n'agbanyeghị ụfọdụ ka na-asịkwa na ọkammụta Chukwuma Soludo bụbu onye isi n'ụlọ akụ etiti nke Nigeria, ya bụ Central Bank, oge ahọrọ ọkwa nke Victor Oye bụ onye isi ya ngalaba anyị, mana ndị kwe na ndị ekweghị nọ na ya karịrị akarị. Ọ dịrị ka ha mere ịhọ ọkwa onye ga-eso n'isi n'ụzọ atọ. Ewe nke Jude Okeke bụ isi, ewe nke Edozie n'onwe ya bụ isi wee họpụtakwa onwe ya n'ime APGA. Ihe a wee gbagwojuo ndị mmadụ anya, mana emesịa ihe niile ahụ onye INEC họpụtara ma bụ dị n'akwụkwọ INEC bụ Chukwuma Michael Umeoji, n'agbanyeghị na ha ka nọkwa n'ụlọ ikpe. Ihe a niile bụ ihe na-agbagwoju ndị mmadụ anya. Oge ndị PDP mere nke ha, Dr. Ugochukwu Ụba pụtara, mana emesịa onye isi pụtara na ngalaba onye isi ọkwa Chukwudị Ume Aba bụ onye isi ngalaba ndị wepụtara Dr. Chukwuma, Dr. Ugochukwu Ụba. Mana emesịa ihe niile ndị pụsizi ikpe karịa akwụkwọ ikpe wee si ebe niile wee na-apụta. Emesịa ndị INEC si na ha aghọtazi na ọ gbagwojuru ha, kama ha ji dozie onwe ha ka a na-eme na-aga, ma were ya tinyere afa ha na ya. Cheta na ọ bụghị sọsọ ntu ndọrọ ndọrọ a, eruru 18 maọbụ karịa pụtagasị wepụtagoro ndị mmadụ na-ewere ọgba aghara dị iche iche. Mana ndị a bụ otu ndọrọ ndọrọ gbara ọkpụrụkpụ, maka na ha niile gbakwara ọkpụrụkpụ bụgodo ndị ọgba aghara nọ n'ụlọ ikpe karịrị akarị na otu ndọrọ ndọrọ ha. Nke a wee na-ewepụta otu a ka anyị ga-esi nke akwa na ọkwa ndị Igbo ụmụ Anambra ịhọpụta onye ga-achị wee na-adịka ọ na-afịa arụ ugbu a n'ime otu ndọrọ ndọrọ godo. Nke a ka bụrụ nke ndị obodo, ndị ndọrọ ndọrọ si wepụta ofu onye ka ha bịa wepụtara ya ndị obodo. Ọ na-afịa ndị otu ndọrọ ndọrọ ahụ iwepụta, ọkachasị na otu ndọrọ ndọrọ gbara ọkpụrụkpụ. Mana ndị otu ndọrọ ndọrọ ndị ọzọ wepụtara nke ha da-anụkebe, ụfọdụ na-agọ n'ịna ikpe, mana ada anụkebe icheta na Senetọ Ifeanyị Ụba ka nọkwa n'egwu nke ya na-aga.
ọ ka na-emesikwa ife ike akwa na YPP ka ọ nọ. Ọ dị mma, ọ bụ okwu a bụ ihe anyị ji bịa n'ụbọchị nke taa anyị wee na-asị unu kwadoro otu a ndị Anambra Voters Association ji si ka ewepụ afa ndị APGA, APC na PDP n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke Anambra onwe ha n'ụlọ ikpe na-agbagwoju onye ọbụla anya, ọ dị ka ha na-adọghachi ha aka azụ. Ọ bụ ya bụ isiokwu anyị n'obodo ya egwu anyị, mana tupu nke ha na-eme ajebụfụnọ ndị kwe na ndị ekweghị olu echi nke a abụghịkwa na ọ bụ ndị obodo ndị ọzọ ofu obodo ịma na otego ore anyị nwabụ ndị Igbo imirikiti n'ime anyị maọbụ ụfọdụ n'ime anyị na-eti mkpu na-asị na onwe ka ọnọdụ ụdị na gọọmenti etiti adịghị enye anyị nke gọọmenti etiti adịghị enye anyị nke ọzọ. Mana anyị anụgo ka o si ada na be nke anyị nke na-ewute na-agbagoju anya bụ n'ụdị ihe anụnwa na-eme na Anambra na anyị ncha niile ama mgbachi nkịtị maka na ofu ka anyị ncha bụ ofu ndị Igbo ka anyị bụ, maka na onwe ka esi megide wee ghọta onye na-ekwesịrị ekwesị maọbụ onye na-etozuru etozu ka ọ chịba Anambra steeti, ọ ga-emetụta anyị ncha niile maka na ofu aka rụta mmanụ ozuo ọra. Ọnya mere anyị ga-eji tinye ọnụ n'okwu a dịka ozi ada. Ụfọdụ ndị mmadụ enego anya wee sị ebe ọ bụ na nke anọnwa bụ sọsọ ka e wee ghọta onye ga-achị ofu obodo n'ala Igbo ụdị nsogbu a mgbagoju a ya wụ tigbuo ozugbo a ndị kwe na ndị ekweghọ wee dị n'etiti ha. Kedụzi ka ọ ga-adị ma onwe ka esi nye ndị Igbo ohere ka ha ghọta onye ga-eji nọchi anya ha na asụrọkụ ya bụ ọtụtụ ihe ndị mmadụ na-ekwu. Ọtụtụ ndị mmadụ a na-arụtakwa aka na-asị na ihe anụnwa gazi bịa dịka ihe ihere, ihe ikwa emo wee nyere anyị, maka na a sị na a na-ebido n'ụlọ ama mma apụ n'ama, na anyị nwabụ ndị Igbo anyị amabeghị mma n'ụlọ ma ya kaziere ịpụ n'ama ya nwee ka ọ dị. Ịma na ihe a na-elota icheta akwa ya bụ ihe ka na-eme na Imo emegide ndị ikwe na ndị ekwe, ụfọdụ emecharị ka ọkwa wepụta mmadụ ụlọ ikpe wee mechaa wee wepụta onye ọ dị m ka ya bụ ihe kachasị kpekarịsịrị ya bụ na ọbụrụzi ihe ndị mmadụ kwere ka ndị ụlọ ikpe kwere ofu ụlọ ikpe aka ha jekwara na ka o si ada na Anambra. Ụfọdụ dị ka ha jere na ha nọ eji amụta ka o si mee n'Imo ka ha nọgoro n'akwụkwọ maka ha je wogodola akwụkwọ ka a na-eche ka emesị ihe niile ha na-eme ka ha jezie n'ụlọ ikpe ka ụlọ ikpe gwazie ha onye ga-abịa chi ha. Ọ dị ka ihe abụ awụ, mana echefere na ọ bụ tata bụ mmechi a na-emechi otu ndọrọndọrọ ọbụla ga-agbanwe afa ha ndị ha wepụtara tata ga-ewezi ka ha ga-esi wee gbanwezi afa niile ahụ afụrụ ebe a ka ndị INEC ga-eji rụọ ọrụ na ndị ga-azọ ọkwa ọchịchị. Ọ bụ taa ka a na-emechi na Anambra ịgbanwe afa ndị ga-azọ ọkwa ịchị obodo Anambra na afọ ọbụla ewepụta ịta afọ ọbụla o mechara ata otu a ka ọ ga-ọbụzi n'ụlọ ikpe ga-emechasị ụlọ ikpe kpebezi. Ọ dị mma, Izichukwu Ekwueke ọ bụ isi ọsọ na ọ na-akọwa ihe na-eme na ala anyị, ọ bụ onye Anambra ka ọrụ anyị ka o si adadị anyị. Ọ dị m ka ego adị na Anambra na-eme na onye pụtasị ya esibe ya agaba onye ọ bụ ihe na-eme ihe na-eme na Anambra. Enwego ụfọdụ a na-ekwu maka Anambra ọ na-emetụ m n'arụ maka na ebe nsi. So ihe na-eme na Anambra banyesala elekshọn na nke mbụ bụ na okwu ndị Voters Association na-akpọ onye n'uche onye okwuche, mana ihe na-eme na PDP APGA ọkacha na APGA na PDP bụ ihe onye nwere akatọ. Onwere onye mmadụ ihe onye ma ịbụ ọchịchị ndọrọndọrọ ọchịchị gasị na ihe na-eme na n'otu ndọrọndọrọ ọchịchị na-aba na PDP na APGA bụ ihe ezigbo ihe. Maka nke ka ga-esi eme nke ndị APGA bụ na adụ otu ịtọ mmerụ praịmarị na APGA, ndị PDP mere dị abụọ emesịa ndị onye agazi ụlọ ikpe
ịma ihe dị n'ụlọ ikpe nna ihe dị n'ụlọ ikpe na onye kpekarịa onye kpekarịa ibe na-aga osi na ụbọchị a Soludo ụlọ ikpe nyere iwu ka ketinye afa Soludo olu nwanne ụnya ndị aga na Owerri na Umoji nweta nke ya otu aka ndị PDP si aga otu aka esi aga otu aka esi na-esi aga ịbịa n'anya ịfụ na n'ikpeazụ maka onwe ya kwuru ha sị na n'ikpeazụ na-enwere ike efu ndị mmadụ a na-atụnye akwụkwọ anyị nwere ka na-atụnye akwụkwọ na ebumnobi nọọ n'onye aka ga-atụnyere mana emechaa na ụlọ ikpe kpegharịa ịfụ na ihe na-eme amarọ m ka a ga-esi wee kwenye ya bụ okwu maka na ihe na-eme na Anambra gosi na onwe bụrụ onye mma onye ga-azọnụ Soludo amarọ Umoji amarọ onye mara enwe ndị otu ndọrọ ndọrọ ọzọ wepụtara ndị ka nsogbu na-adị ndị dịka YPP wepụtara senatọ Ifeanyi Ụba ọ na-eje na kana ọ pụtara pụtara eche m na-ewe na-amaghị aka mgba ị ga-ajụ na YPP enwere structure na Anambra YPP enwere amara m ka esi ekwuwe maka onye ọbụla ma eziokwu na ọ bụ ọnụnụ nzukọ sineti mana ihe onye ọbụla dị na ya bụ PDP abga APC nke ndị APC bụ na amara m mgbe a họpụtara nwanne nwoke Bandị Ụba o nwere ajụjụ azụ nke ka mmadụ ga-esi ebe na praịmarị nwee ihe oge ji owin praịmarị eruo 230,000 votes owin na-ewu 200,000 votes onezi ka anyị dị na Anambra na-atụ elekshọn mana ịma na ndị isi ụfọdụ ndị isi akwadoro ya ma kwadoro ya ma kwadoro onye ọbụla na-aga n'ụlọ ikpe ma adọghị bụ ihe mere ndị a na-ajụ esi nọ PDP ụnọ nọ n'ikpe abụga ụnọ nọ n'ikpe APC ụnọ n'ikpe ọkama n'ụlọ atọ nyere efe ka anyị na-akamadị ndị fọrọ nọ maka na oge ụfọdụ anụ agwa ọ bụ sọsọ PDP na APC na abụga na Anambra bụ ihe gachi enwere ndị ọzọ enwere Labour Party enwere YPP enwere ndị ọzọ ndị ahụ si n'anya ọ bụrụ na ndị agha ga-ebute nsogbu asa hapụfa ihe pụtara n'ụwa bụ na onye mara gara iso n'ụgbọ na-aga aga maka na o nweghị kpatara aka ebe ọ bụ nnọọ na ntinye aka nke Anambra sọsọ ofu obodo bụzikwa n'ime ndọrọ ndọrọ ọchịchị ọ bụrụ ime adịghị ndọrọ ndọrọ ọchịchị ka ndị mmadụ bịa mee ntụnye aka na wepụtara ndị Anambra ofu onye ka ọ na-akọbịa a na-eme onye nke ame nka onye esi ebe a onye esi ebe a onye esi ebe a onye esi ebe a nke ndị apụga na-agasị na mana ana m ata ndị apụga ụta maka ihe na-emefa mma nju na-ata ụta oge ụfọdụ ndị ọchịchị eche na ị ga-eme ihe niile na fero ọ convention bụ ife na convention as convention atụrụ ife na-eme na apụga na-enwe nsogbu mgbe ha ga court ka eme convention ọ gafee so ma kere PDP o na Chizzy ịma na mere na-atọchị bụ na ụbọchị a na-emere praịmarị aka na-agụ n'ụlọ ikpe na-asị na kagbuo ya mụsa kagbuo onye nke alụ ome nke ebe a onye nke alụ ome nke ebe onye nke alụ ome nke ebe a ndị na-emetere ebere ndị INEC ndị otu Victor Oye wepụtara Chukwuma Soludo na Anambra Development Center Jude Okeke wepụtara Chukwuma Umeoji Edozie jere bụ onye isi otu nke ya onye ike wepụtara nke ya wepụtazi onwe ya bụ Edozie Njọkụ otu a ka ha si mere na apụga emesizie INEC si mba na onye ha ma bụ Chukwuma Umeoji na maka ụlọ ikpe kwuru na Okeke bụ onye isi ndị apụga ya bụ Jude Okeke ya bụ onye isi ndị apụga agakọ n'ụlọ ikpe na Ọka ụlọ ikpe si mba nọ Victoria ka ama maka na ihe a na-adọ ọbụla onye ọbụla ụlọ ikpe si n'onye ma bụ onye isi ihe ọ pụtara bụ na onye wepụtara ga-aga mana ọ bụ na ụlọ ikpe ha nhata nha ka ha jere ọnụ nke mbụ ọ dị ya ka ọ bụ ya mere ndị INEC ji si na nke ebe ọ bụ na ndị a bụ ụzọ weta afọ ha debede ya bara mana taa ọ bụ na ha emeghe taa eje n'ụlọ ikpe ọzọ ga-eme
ma ọ bụ mee ka ndị INEC gbanwee afa ha kwekọrịta ka a gbanwee afa ọ ga-afịakwa alụ ọ ga-afịa arụ maka na afa ha were ugbu a ka ha ji aga na Chukwuma ka ha jizi anyị ka mabe ihe na-emere maka na enwego ngasị na judgment abụọ enwego nke Federal High Court Ọka si na Chukwuma Soludo olu nwanne ọnya nke State High Court n'Imo Steeti na Owerri si na Umoji ihe a na-enezi anya bụ ke na aka n'ezi anya tata mana ebe a na-ekwudo ebe onye ọbụla gbadoro anyị na-ene anya bụ na PDP maka na afọ nke izizi ndị ha wepụtara ndị ebe nke PDP na oge mana emechalụ ndị omeiwu si ndị ụlọikpe si na si ANEC ha tinye afọ Ugochukwuba mana ihe niile agbagwojuru anya mana ihe na-ajụ bụ okwu a ka na magaji ego ụmụahịa Dr. Ugochukwuba onye otu nke wepụtara ya bụ Chukwudi Ume Aba onye ya na-amazi ya aka bụ Valentine Ozigbo Valentine amaghị aka ha na-aba na ama aka magizi aka megidezie enwerozi ihe INEC nabata n'ime ha ka afọ ha na-aba adịghị dị na akwụkwọ ndị ga-azọ ya mana tata gasa anyị ga-ewepụtara anyị afa ndị a ga-atinyere aka ife na-efọpụtazi bụ na ife mere na Rivers State nwere ike ime na Anambra State ka emere na Rivers State ife mere na Rivers State bụ na 2007 emechara ntinye aka Celestin Omegha na PDP asọ ya mabụnye Tulugo emechaa mmechi Chibuika Mechisi mba gaba n'ikpe si na election na ntinye aka ji wepụta Celestin Omegha na PDP n'ọnya nwa bụ onye Tulugo na emechaa n'ikpe si n'eziokwu ncheta si n'otu Amechi bụ onye Tulugo emegene omume ha Celestin Omegha nyefe Chibuika Mechisi n'otu Amechi na bụrụ gọvanọ iche na ka ihe a si ada iche na ọ bụghị na ụfọdụ ndị ndọrọ ndọrọ a amara eji ọ dị ka usoro na nkata ha na-akpa abụ ịkpa nkata ka esi kpaa nkata n'Imo enwere ike asịgodo ndị na-azọgodo ụfọdụ eje n'ọnụ ụlọ ikpe na-ahazigodo onwe ihe ama bụ na ha ewetaghị afọ ha na-edeghi afọ ha ebecha eje n'ụlọ ikpe ma atụnyelu ha ụlọ ikpe nwezi ike enwere ike emechaa ọ bụrụ ụlọ ikpe ekuziri onye ga-achịbazi Anambra ife me n'ime ama eme na Anambra maka na ife na-emenụ bụ ọ na-eme n'agbata pati ọ na-emeta n'agbata pati nke me n'ime bụ agbata na voting ife ga-eme na Anambra bụ na ka nkọrọ enwere ike asị na-emecha Umoji abụrụ aga na-apụga o mecha atụnye aka Oturugo enwere Soludo agaba Supreme Court ikpe na gị Supreme Court enwere ekpekere na Supreme Court na-asị mba na Victor Nwoye bụ onye isi ihe ọ pụtara bụ na Apga ka na win gịnị ya emebisi ike na emecha na no ana m ekwu ma PDP na ya na PDP ana m atụ ma izi ma Ugochukwuba nwere ike Oturugo emecha agawa ụlọikpe asị mba n'onye isi n'onye wepụtara Ozigbo bụ onye bụ authentic chairman gị na-eme den Ugochukwuba nyefe onye ka bụ maka na ihe na ya na-ekwu bara na-ekwu ada atụnyere mmadụ ndọrọndọrọ ka na-atụnyere so ndọrọndọrọ gị winie abịakpazi mana nsogbu a ga-enwe na abụ na ihe a na-emekọta na abụọ a na-akpọ na pre-election matters mana mmere maka na ana m atụ anya na ife na ife na-agụdịgịrịgụrụgụrụ ga-eme n'ọkadịbi mana tata a na-ekesi na tata bụ ụbọchị ikpeazụ a ga-ewepụ afa iji wepụ ma chi tinye ihe ọ pụtara bụ na onye ọbụla afa bara tata ka afa ga-anọzi ka a na-eji rụọ until ụlọikpe asị enyeziri iwu sị ụlọikpe ga-enyezi iwu ga-abụ ebe Septemba ọbọzi maka na kịta na ndị ọkaiwu na their break anyị anụghị ihe kwa izu anyị kene gị ọfụma na ajụjụ dị iche iche ịza dịka o si ada
o gosi na ịma ife a na-alụ mala ife ekwe na-akụ ọkachasị ka o si gbasata ka ndọrọndọrọ ọchịchị si ada na Anambra steeti. Anyị ga-ebuere ọnọdụ ugbu a wee jụgodo ajụjụ nke metụtara ndị Anambra na ndị Igbo niile nọ n'obodo anyị bụ Naijiria. Dịka o si ada na Anambra steeti kịta, ihe gbasatara ndọrọndọrọ ọchịchị, ihe gbasatara ndị Igbo ije ụlọikpe mgbe ọbụla a na-enwe nsogbu ndọrọndọrọ ọchịchị, kedu ọghọm ọ dị ka ọ na-ebute n'ala Igbo? Kedu ọghọm ọ dị ka ọ na-ebutere anyị ndị Igbo steeti dị iche iche dịka o si ada? ọghọm na-ebutere anyị mgbe ọbụla anyị na-agụ n'ikpe, ịma ịna-anya ịnechi anya o nwere usoro ndị Igbo si na-asị edozi okwu, enwere usoro ndị na-asị edozi okwu. Adebu aganama a na-esi n'ụlọ edozie ya, di na nwunye na-ese okwu edozie ya, obodo na obodo na-ese okwu edozie ya, maka na ihe na-eme n'obodo na ihe na-eme na Anambra bụ nwanne na nwanne na-ese okwu. Maka na aka gwazie gị ma Ozigbo ma Goskoba ma Umoji ma Sukuma Soludo, ha ncha bụ nwanne maka na ha so n'ofu local gọọmenti, Agụata local gọọmenti. Ife a bụ nwanne ma senetọ ba ha ncha niile bụ ofu local gọọmenti. O nwere nke si ha ncha bụ Agụata local gọọmenti. Goskoba bụ onye ụga, Umoji bụ onye Ezinifite, Soludo bụ onye Isuofia. ya bụ na ọha ka ụlọ ụlọ echi ọ na ka o ruru echi ọ bụ ndị nke ihe abụ Anambra South ma na duto na-ebugharị ọchịchị na Anambra. ya bụ na ọha ka Anambra South ka o ruru. Ifeanyị bụ onye Nnewi, onye Labour Party bụ onye Nnewi South. So Anambra South ka o ruru maka ị na-achịkọta na Anambra North. P2P achịgo from Anambra Central. Mana onye na-ekwu na ife abụ nwanne ka ha bụ na orubero nke a ga-ejiwe na onye ọbụla na-egbu onwe ya. Ọghọm ọ na-eme bụ na ọ na-abịa emechazie na nwanne na nwanne adafụ onye ọbụla ka nwanne, maka na o nwere na-agwa ndị mmadụ mekpere na mekpere na ụlọikpe abụrụ ebe a na-enwe udo, ekpecha a na-ekpetata udo n'ụlọikpe. Maka na ọ na-abịa ekpecha emerie gị ebe ma adịghị mma, mana ọ bụ na ha na-akpọkọnata onwe fa enenye nwe bụkwa onye. Mana ihe na-ebute nsogbu bụ na onye ọbụla si n'onye ọ chọrọ ịchị ka ị na-aga agbara ndị mmadụ odibo ka ị na-aga ka agbara gị odibo. Maka oge ụfọdụ ọ dị ka na ndị na-achị anyị na-abụ ka aga ebe a ka a na-agbara odibo, mana enegharị anya n'ụzọ udo ekwesịrị ka ha kwesịrị ịrụ obodo ọrụ. Dịka o si ada kịta anụnwa na Anambra steeti, kedu ụdị ọnọdụ ndị niile nọ na Anambra steeti nọ na kịta? Maka na anyị nwa na-anọrọ ebe a kpọmkwem, anyị nwa na-enwere ike ibinye aka maka na ya bụrụ ndị Anambra steeti kpọmkwem, anyị fụ ka o si ada ya mana nke nwa bụ onye Anambra ịma ka o si ada. Kedu ụdị ọnọdụ ndị Anambra nọ na ya? Ọnọdụ onye ọbụla nọ onwe onye ya na-emedola anya na onye ọbụla dị confused, maka na ịmarọ na ị ga tụọrọ onye nke ịtụọrọ eke na-atụ ndị PDP akwụkwọ ma abga ma ịma onye na-atụrụ akwụkwọ onye pụtara. Mana INEC ewegoro ndị ha ji alụ ọrụ. INEC sọsọ PDP ewere onye ha dịrị ya. Chizzy, ife ọjọọ mere Naịjirịa bụ na ndị kọt ndị ụlọikpe duzi nnọọ ka ha nwa na-akụzi ha sị na ọgwụ ga-achị echeba ka eme n'Imo, ka eme na Bayelsa, ndị obodo ebe ndị obodo na-achọrọ iwepụta na Bayelsa na keme na Zamfara. Dịka isi ekwu, ọ bụrụ na ejikọrọ aka ugbu a kpaa ya akpa, ndị obodo mara ihe ha chọrọ, ndị otu ndọrọndọrọ mara ihe ndị obodo chọrọ, nna apụta bịa zọọla anyị, agaghị ejebe n'ụlọ ikpe. Mana ebe ụfọdụ wepụtara tupu oge aha na-elu ka bido kewapụbazie apụga bụ ihe na-achị obodo ahụ. Apụga enwere ike ijikọrọta onwe ha. Abịanịkwa na apụga dịka otu ndọrọndọrọ Igbo, ebe ndị Igbo wegasị ihe ha ejikọnata ha onwe ha ebe ahụ.
ị na-efu na ebe a ka nkewa dị ka ọkali mmadụ atọ zọbara ọkwa onye isi otu ndọrọ ndọrọ ahụ mmadụ atọ wepụtakwana na ndị ga-azọ ọkwa ihe a nara egosi gị otu ndị Igbo ji afụgodo onwe ha na-agasị nọ maka na ihe na-eme na Anambra n'otu aka esi afụ onwe anyị mana ọ bụ ihe chọwụrụ dị na njọ siwo nka nwe isi na otu ndọrọ ndọrọ nwere ike ịwepụta nwefa siwapụgodu na ha bụ ndọrọ ndọrọ ka ihe bụ na sorudo n'umeọjị ama n'ụnwụ nwanne na nwanne ka anyị bụ maka na azụrụ nọ ma azụrụ na afọ asatọ ka anyị abụkwa nwanne ma ọ bụ afọ anọ anyị abụkwa nwanne anyị niile kedu ife mmerụnụ ọ ya bụ na ajụjụ anyị na-ajụ na ife mmerụ bụ na ndị ndọrọ ndọrọ ndị ọchịchị anyị ma ọ bụ ndị ndọrọ ndọrọ enwere ike ịghọta na nke a bụrụ n'izi na mbụ bụ na ị na-aga nọ ndị mmadụ ka ị na-ama na nsogbu na-enwe bụ na ịbịa ị na-agị fancha na a ga-asị gị na ndị mmadụ ziri fa onye ka asị gị na obodo wepụtara fa onye ka obodo wepụtara fa ma ndị ma ụfọdụ ime ha na obodo na-adị adị na mma ọ bụ ife anyị apụta ọ bụghị ha ya ekwu ọ bụghị ka anyị ekwu mana o nwere ndị bụ na ha na obodo adị na mma asị gị na obodo wepụtara ha ma ọ bụ asị gị na Chineke bịa ha ga-azụ ọchịchị Chineke na-asị gị bịa zụ ọchịchị na aka bịa tinye nsogbu bịa tinye ọgba aghara maka na ihe na ebe onye ọbụla na-ekpezi na Anambra ka ihe a na-aghara ibute nsogbu nchekwa maka n'ụdị ife a na bife nwere ike oluo tutu anyị na-eme ya ọgụ na mgbe esu ebe niile ntụgba dọrọ anya n'oge ihe kpuru izu ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị onwe ka ọ ga-esi daa na ntị mana achọrọ m ịjụ gị ya bụ ihe kedu ihe bụ ihe anụnwa dị n'ọchịchị a mmerụ onye ọbụla ji etinye isi na ya ọ na-ada ya onye ọbụla na-etinye isi na ya ma oke ma mgbere ma ọchịcha onye ọbụla na-azụ ka ọ banye n'ọchịchị kedu ihe bụ ihe anụnwa ha na-achọ ọ ka m otu esi mewe ka ọ ga-esi daa ya na ọ bụrụ dị ka ha ga-esi chịta obodo ka obodo dị mma na onye ọbụla na-achọ ọ ka na-abụ anyị chikwu ndị chịrị ọfụma na Igbo anyị na-akpọ Michael Ọkpara anyị na-akpọ Sam Mbakwe anyị na-akpọ Akanubem anyị na-akpọ Nnamdi Azikiwe ọ na anyị nwe ndị ọchịchị anyị nwe ndị ọchịchị wee pụtara bụ na ndị na-abazi bụ fọfọju akpa ka ha na-aga ha ruo ezinụlọ ha nwa na ezinụlọ ha na ndị ọyịfa maka na ọ bụ na ha na-aga alụ ọrụ ka m gwa gị o nwere asị gị chi obodo ịpụta ọfụma ichi obodo ịfụ na o nwere mgbe abụọ ruo ebe ọwa ọsọ mana ndị Anambra ị ga-ajụ onwe gị bụ na ugboro na ekechọ ugbu na ugboro ekechọrọ ịfụfa ha banye ọchịchị ugboro ka na-afụfa ugboro ka ha na ndị mmadụ emekọkwanụ ụdị ego a na-akwụgo ego ha na-eme ọ bụrụ na o nwere mana Chizzy na-ekwu ya ọ bụrụ na ndị ọchịchị Igbo na nwere obi echi obodo obodo anyị Igbo amadị etu a obodo anyị Igbo amadị etu a ana m na oge ụfọdụ ana m ajụ ajụjụ si na ihe na ihe na-ewute mbụ na abịa na Igbo o nwere steeti ka na-atachi ego ma na-eke ego na federal mana steeti abụghị ma steeti abụ jọkachara onwe steeti ga-akpa afa isiokwu ọchịchị a na-abanye ihe a na-azọ bụ na ka a bụrụ onye ga na-abụ na nke ọbụla bata n'ọbata n'aka onye ọbụla gwara gị ikwete na maka ọ bụ na ha na-aga ka edozi obodo ọ bụrụ na na-aga ka ha rụrụ obodo ọrụ ọ bụrụ na na-aga ka afọ na nchekwa dị n'obodo ihe na ife a na-emenụ ameme ị ga-ajụ onwe gị bụ na mba ọzọ ugboro eke nọ na-anụ ọgụ na-eme tigbo ozogbo n'ịzọkwa maka ha ghọtara na ọchịchị abụrụ ọfụfụ njọkpa na ọchịchị bụ ịbịa gbara odibo ịbịa lụrụ odibo ikwu mba ọzọ ọ bụrụ mba na-abụghị na Naịjirịa maka na obodo dị iche iche na Naịjirịa ha na-enwekwa nsogbu nke mmadụ na-ekwu mba ọzọ na-abụghị na Naịjirịa ọ dị mma ihe a na-ewetara anyị dịka o si ada na Anambra ugbu a ofu ndị a ịmana anyị kwukwara ya onwe ya ọkwa ofu ndị a na-anụ afọ kemgbe onye nke a si n'ọkwa nke apụta ọbanye n'ọkwa nke ọzọ si n'ọkwa nke apụta ihe a bụ ihe ụfọdụ ndị ntorobịa nechara ya si na ihe gbasara ndọrọ ndọrọ na ha ọ gbasara dị ya na ọ bụrụ ihe a ka ha chọrọ iche na ọ bụghị ụdị ihe a na-eme na ndị
ntorobịa ọkachasị na ntorobịa n'Igbo jisi na ha chọọ ihe gbasara ihe ọkwa ọchị na enweghị ihe gbasara ha n'ihe ha na ihe ga-aka mma bụ ka a hazigharị ha ọnọdụ ka Igbo were onwe anyị wee na-ajụzi ndị a na-aha ọkwa ugbu a nọ na-azọ ndọrọ ndọrọ ugbu a bụkwa ndị Igbo otu ọ dị ugbu a ka were ri ndị ga-abịa gbuo ọgụ ndị mba ọzọ ga-abata bịa gbuo ọgụ a na-eme otu a ọ bụzịrị oge sọsọ ndị Igbo nọ sọ họba ọkwa n'onwe ha kedu ka ọ ga-esi adị na mgbadutere ebe a mana ị chọrọ ikwu bụ na ndị ndọrọndọrọ ọchịchị adịnchọ na ihe a na-asị na ha chọ ka ụmụ ntorobịa bata n'ọchịchị ama na ha ihe a na-ekwu na eji obi ekwu maka na aka m na-ajụ ka eme na PDP ga-abụ ha chi pati na nke a mere na tutu ịgbata fọm bụ 2 million naira ụmụ okorobịa na-enwere ụdị ego ahụ mana onye na-azọrọ ndị YPP bụ nwa ntorobịa onye na-azọrọ YPP ọ bụrụ onye ntorobịa Ifeanyị Ụba senetọ Ifeanyị Ụba osogo na ndị okenye ugbu a eche m na ọhụ ntorobịa ka ọ bụ ngasị na ọ bụ ntorobịa mana gịnị mere na ụfọdụ ndị Anambra na-enejere ebe a ebe a na-achọ ndị ntorobịa enwekwa otu ndọrọ ndọrọ ọzọ dị ebe a wetara ndị ntorobịa mụnwa bụ Izuchukwu ngatụnye gị akwụkwọ maka na ịbụ ntorobịa ngatụnye gị akwụkwọ maka na ịma ife ị ga-eme maka na oge ụfọdụ esi na ketụ ntorobịa enwere steeti dị anyị n'akụkụ dị Enugu nso bụ ntorobịa ka ị na-emenụ enwere steeti bụ na okenye na-alụ ilukwu ebe ife na onwe na-emenụ ọ bụrụ ntorobịa nọ onye ahụ na-abịa ime n'ọchịchị onye ahụ ọmanye ọ na-abịa ime n'ọchịchị ọ bụrụ ntorobịa ọ bụrụ na onye ahụ bụ ntorobịa eziokwu mana nsogbu a na-enwe bụ na oge elugo mgbe ndị pati ga-ewetata ego maka ọ na-aba ha na-eme ya sọsọ ndị nwere ike ime nwe bụ ndị a sinetọ ọbanye na gọvanọ from gọvanọ ọbanye na sinetọ from sinetọ ọbanye na minista ọ na-agbagharị sọsọ na Naịjirịa ka enwere ka na sọsọ Naịjirịa ka enwe ya ofu ego na-agbagharị isi anyị ekele gị daalụrị na anyị nabata gị ọfụma ndị be anyị oge erego mgbe anyị ga-eji nwayọọ wee zawa oku unu mana tupu anyị ebido wee zaba oku unu anyị ga-adọbiri ya nwantị ebe anyị nachitezi anyị emepe ekwentị anyị ị na-ekwu anyị ma bụrụ ihe Anjoba na Ugochukwu ha na-abụ nwanne Anjoba Ugochukwu na Kristoba nke a bi na ebe a ego niile ofu ebe ka one family Ugochukwu bụ diọkpara mana ilo gbadebe fa n'ụbọchị Fraịde mburu ọnọdụ iwetara unu kpakpando ha chọrọ ime akọrọ na gịnị ha chọrọ ime akọrọ